Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata abata. Anyị gbuo n'aka nri anyị ga-egbute mma. Anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute mma. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kenee ihe na-emere unu ihe. A sị na anyị niile ga-adị ka echi maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko gbanị ya na-esonyere m n'iru akwụkwọ a maka na ọ bụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nnyocha akwụkwọ a bụ isi akwụdara n'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chike gara n'ọdụ ebe a na-ele ụgbọala wee zụrụ Mercedes Benz nke na-ewi n'oge ahụ, wee buru ya wee tinye isi n'ụzọ ala Igbo. Ka Chike naruru, Chike jebere n'ahịa ebe a na-ele nnu wee gaa wee si bubutere ya akpa nnu 4. Chike kwụrụ ụgwọ ya bụ nnu wee si ha tọghere ya bụ nnu. Wee tọghere ya bụ nnu. Chike wee bunie nnu ahụ elu wụọ ha n'ala. Otu a ka o si wugide ha niile, wụcha ha niile n'ala, wee zọkwasa ya ụkwụ, wee na-agba egwu na ya bụ nnu, wee na-asị na-agwa nnu okwu ka mmadụ na ya na-echetara ya ihe o mere ya na ihe o mere ndị mmadụ mgbe a na-anọ agha. Ka a na-ekwu nke a, otu nwoke agbata soro ya nọrọ na ya bụ elu nnu na-agba egwu. Ka a na-ekwu ha dị na 2, 3, 4, 5, 6, 10, 11, 12 wee na-agba egwu n'elu ya bụ nnu, wee na-emekwa na nnu akaje o mere ha mgbe a na-anọ agha. Ka Chike mesịrị nke a, Chike wee zụọ akpa osikapa 8, akpa agwa 12, nnu 8, ewu na ihe oriri ndị ọzọ wee tinye na ụgbọala, wee kwụọ onye na-akwọ ụgbọala ụgwọ, wee si ya bunala ya n'ụlọ ya na be ha. Ka Chike bu ya bụ nnu wee na ihe niile ndị a wee nalụ, Chike wee kpọpụtaba ndị mmadụ wee na-eke ha ihe oriri ndị a niile ka o ruru na be ha bụ Ọka. Ndị agbata obi wee na-eme onye jesịa pụta ọkọrọ ibe ya si ya gaa na Chike batara. Ọ naghị agwa ya na Chike na-eke ihe, kama ọ na-agwa ha na Chike batara, maka na onye ahụ amara na Chike ga-enyerịrị ha ihe. O wee na-eme ndị mmadụ onye na-apụ ọ na-abata, onye na-apụ ọ na-abata. Otu a ka Chike si wee kegide ihe oriri ndị a kee ha ma ego. Ka o kechara ego, ya na ụmụ ya na nne ya na ụmụ ya wee buru ụgbọala ha tinye isi na Enugu. Ka Chike rikwaziri Enugu, Chike jebere ebe ahụ o biri ikpeazụ wee kpọkọnọ ndị mmadụ nọ ebe ahụ wee na-eke ha ihe oriri. Ụmụ nwanyị wee gbakọ wee na-agụrụ ya egwu, na-eto Chike aghara. Ha jikwazi aha ada na-agụ egwu na ọ bụ ya kpatara nkụ ahụhụ si ngwere bere ya ọrịrị, na ọ bụ ya mere onwe ya, na ọ bụrụ na o nwere ndidi na ọ kara iru uru si n'aka Chike. Chike mesịrị wee gakwuru nwaanyị ahụ na-ezobe ya ma ọ bụrụ na ndị amị Ada zitere ka ha kpụrụ ha bịa. Chike gara n'ụlọ nwaanyị ahụ, o nweghị ihe a na-azụ Chike azụrụghị nwaanyị ahụ. Chike mesịrị nye ya ego ọ ga-eji goro ji ọ ga-akọ, kwe ya nkwa na mgbe ọbụla ọ nọ na mkpa ya zie ozi na ya ga-enye ya ihe ọ chọrọ. Ka Chike mesịrị nke a, Chike chọrọ onye soja ahụ nabatara ya nke ikpeazụ ya na ya bi oge ọ gara n'iru ọgụ. Ọ chọrọ ya gawa. Ka o ruru ebe ahụ, ọ hụrụ onye soja ahụ goro ihe oriri dọbara ya bụ nwoke, jụọ ya ma o nwere ihe ọ na-eme. Onye soja ahụ wee gwa ya na o nwebeghị ihe ya na-eme ugbu a. Chike wee daa akwụkwọ wee nye ya ka ọ gaba Lagos gaa n'ụlọ ọrụ ya ebe ahụ ka o bido
ọrụ. Ụmụnne m, Chike wee na-eke ego ka na-eke gịnị? Chike wee na-enyere ndị ọka mma aka, wee na-akpọ ya omere ọra. Ụmụnne m, otu a ka ha si wee megide nke na ụmụ ya obi aṅụrị jupụtara. Ha achọzighị ịma ma nne ha anọ ya ma ọ bụ na ọ nọghị ya, maka na nne ha jụrụ ha mgbe ha dị na obere. O nweghị ihe ga-eme ka ugbu a ha tolitegoro ka ha chọrọ nne ha gaba. Ụmụnne m, otu a ka ụbọchị si wee debe ihu, ọṅụ wee jupụta na ndụ na ezinụlọ ndị Chike. Aga m adọbiri ya ebe a nwanne m. Cheta sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka o mesịa.